Ekenekwa m ụnụ ndị Igbo, asị nka m kene ụnụ. Tata ka bụ nkwọ n'obodo a nọ n'ime ya na-akpọ Toronto nke dị Canada. Afa nka bụkwa nwanne ụnụ nwoke Chukwumuike nwa Okafọ. Chukwumuike nwa Okafọ. Ihe anyị sị ka anyị wetara ụnụ tata bụ ka anyị kọrọ ụnụ akụkọ na ana Igbo bụ Anaeze. Anaeze ahụ ifuru a na-agwa ụnụ na enwere Anaeze. Ụfọdụ asị gị na Anaeze eluigwe nke ndị oyibo si na heaven. Ana Igbo bụ data Anaeze. Ana Igbo bụ ebe ahụ ekwere anyị nkwa, mana ndị ọjọọ bịara wee were Igbo kpụtọsịa. Mana ihe anyị chọrọ ịkọrọ gị nwa bụ onye Igbo tata bụ data ana Igbo anyị ga-ewere ụkwụ ya mewekwa omume nna nna anyị ha mere, nke a na-akpọ omenanị, nke okike nyere anyị enye bụ ọdịnanị, otu o si dị n'anị. Omume bụzi omenanị nke nna nna anyị ha na-eme, nke anyị kwesịkwara imebe kịta. Ana Igbo bụ Anaeze a na-ekwu maka ya. O nweghị ihe adịghị n'ana Igbo. Ka m bidogodi from nke a na ndị oyibo na-akpọ weda. Anyị nwere ezigbo weda. Ịbịa n'ala Igbo kịta, ọ naghị ekpo ọkụ like ugwu Awụsa ma ọ saịdị nke ndị Yoruba na-akpọ Lagos. Ịbịa na villages nọ n'ala Igbo, ọ na-ajụ oyi. And ọ bụrụ na ọ na-ajụ oyi nke na ọ na-atụ oyi, udu oyi nke a na-atụ ebe a, ifo ihe nyikọta yikọjuo jaket because oyi na-achọ ịtụ mmadụ ebe a. Ọ naghị ekpo oke ọkụ, ọ naghị ajụ oke oyi. Ihe niile na-aga otu aja okike si wee dobe. Nri a na-enweta n'ala Igbo bụ nri niile awụcha ọgwụ. Ọ mere ndị gboo ji ebi 200 years, 150 years. Ije ebe ihe a edere gị na Bible asị gị na Adam live 930 years, Methuselah live 969 years. Ndị a bụ ndị Igbo na-ewekwa n'iwe na ihe aka ọtụtụ na-apụ apụ. Fugie, ọ ndị Igbo bụ ndị live those years edere na Bible. Onweghị ndị ọzọ, maka ọ ndị Igbo bụ the ancient people. N'afọ anyị ukwu kọwara ya ndị gboo ancient people. Fugie, edemede a na-ede tata, ihe a na-ede today a na-akpọ Igbo, nke a na-ede agba egbebi, ọ bụghị ya bụ Igbo, mana ihe niile abụcha atụmatụ anyị n'Obi Igbo TV anyị ga-ewepụtasị, anyị ga-enebachara ya anya mgbe na-adịghị anya. Ọ ya bụ ihe anyị pụtara ọrụ ịlụrụ ana Igbo ọrụ. Gịnị mere anyị ji ekwu maka ịlụrụ ana Igbo ọrụ? Ọnụ anyị Igbo kpọpụtara anyị. Chukwu okike nke kere anyị, ọ ya kpọpụtasịrị anyị ka anyị bịa lụọ mee gịnị, wee gwakwa ndị be anyị ihe ha bụ. Kpọpụta ndị be anyị na ka ndị be anyị ghọtakwa onwe ha na mmụọ na mmadụ, maka ihe onye Igbo bụ gịnị, ọkara mmadụ ọkara mmụọ. Mana tata gịnị meziri? Onye Igbo bịaziri gbakọ ihe gbasara nke ha, kpọọ nke ha asị, werezie ihe ndị mba ọzọ. Ịhapụ ihe gbasara omenala na ọdịnala Igbo, ijezie mere gịnị, kpọkwube chi ndị Rom, chi ndị Grik, ma chi ndị Islam na Juu. Amaghị na ihe niile abụ n'aha anyị nwa akụkọ anyị ka ha bịa zukọrọ wee dee Baịbụl, dee na Koran. Ndị Alakụba na-akpọ isi ala. Gịnị ka ha na-eme ihe a? Ala Igbo, ana Igbo, because ahụ ụmụ aja ka anyị bụ people of the earth. Ifugie ebe a ka si zukọrọ most of the things asị na enwere prophet bịara ha na-akpọ Muhammad. Christianity the same thing. Ije na Bible kịta, story niile
coded things ha koduchara ebe ahụ Igbo ka ha ji wee were from ihe nna nna anyị ha na-edobe ka abịa bịa kodu kọta weta ihe niile a gwazie gị na o nwere white Jesus bịa nwụ for you save you and onye mere onwe ha African countries na-aga n'ihu because I buy those things those colonial masters were nye anyị na-echezi for savior to come anyị nwee nwezi ihe nete na anyị na-emezi to develop our place to make our place looks that paradise Anaeze ahụ mana oge erugo anyị nwa bụ ndị ichie anachiatago back ka anyị bịa dozie ana Igbo anyị ga-adịrịrị mma anyị ga-edozi ana Igbo because Anaeze ka ana Igbo bụ so gụwa nwe onye Igbo ebe ọ bụla ị nọkịta kwadobe ka ị kwado anyị kwado Obi Igbo TV nkwado ị na-akwado Obi Igbo TV ka ị na-akwado gị onwe gị ka ị na-akwado ụmụ anyị ama live with that deception na anyị nwere onwe anyị ji wee do mba ha ga-amata ndị ha Igbo bụ isi ụmụ eze ana ụmụ Anaeze hey bọsọ gị nwa nwe onye Igbo nwere ike iteta ụla ghọta onye o hey o nwere ndị nke na ha binite nwee nghọta onye ha like this ọ dị ha ka ha gịnị mere ka ha ji imebi asị ha ji were nwayọọ maka nwayọọ ka anyị ji eme ya n'aka bikere were ịhụnanya wee kpọkọta ụmụ nwanne anyị ka anyị nachiata bak mee gịnị were ihe ruola anyị ụmụ Anaeze ka anyị ka anyị na-ewere ihe ruola anyị aka anyị na-emekwa gịnị ka anyị na-agbasa ozi ọma wee wekọrọkwa be anyị dozie be anyị onweghị onye ga-stọpụ ihe na-abịa because gị nwa bụ onye Igbo mee ihe ị kwesịrị ime mecha ihe ị kwesịrị ime mee gịnị were ọfọ na ogu na-ebi ụda eziokwu fụ nwanne gị n'anya na-ebi ụda ịfụnanya were ọfọ na ogu onweghị onye ga-stọpụ gị amụbeghị onye ahụ onye nwa gịnị ka e kwuru asị oji ọfọ ga-ana onye ebe ka ezusizu common sense edere na Bible say no if you keep the law you will live no nwanne ijide ọfọ keep go the law because before you were ọfọ ọ bụkwa ha ọfọ a ndị mmadụ na-ewere ndị ha na mba original ọfọ Igbo onye ji ọfọ Igbo anaghị atụ asị onye ji ọfọ Igbo ọ naghị enwe anya ofuto nwanne ya gịnị ga-eme ka ị nwee anya ofuto nwanne gị ihe mere eji enwe anya ofuto nwanne bụ mmadụ aghọtaghị onye anyị bụ bọsọ ịghọtara ihe bụ onye Igbo miniri ihe enwezi anya ofufu onye ọbụla bụ onye Igbo ọsọkwa ya wụrụ na gị na-esebe okwu bifọ ịghọta ha na onye Igbo asị onye Igbo marakwa na onye ha bụ onye Igbo ị ga-afụ ya n'anya andọ ihe a ka anyị bịara ime na Obi Igbo TV ka gị nwa bụ onye Igbo bido fụwa nwanne gị n'anya mmanụ na ịwụ nwa Anaeze ihe anyị na-ekwukwu okwu ya na ana Igbo bụ gịnị Anaeze ka anyị hapụ ihe that topic because ọ dị necessary ana Igbo bụ Anaeze onweghị ihe adịghị na ana Igbo ana mmanụ aṅụ abịa ha na Bible edere unu sị gị no Israel is that promised land Israel abụrụ onye promised land obodo desert ọ bụrụ ebe ahụ promised land anwụ na-achagbu pepụl dị ya ihe niile ha si na ha ji agriculture ha developụrụ ihe niile abụ gịnị chemicals ọ bụrụ ihe niile abụ chemical ọ naghị enwe nke na-egro naturally mana ana Igbo kịta na itinye ji n'ala oto itinye akpụ ọpụte anyị nwere ihe niile ma gịnị because anyị bịa gba akọ ihe chi anyị enwezi onye ma gịnị ka ekwuru asị ibu chi gị ụzọ gịnị eme ịda agba akọ chi anyị ihe niile dịka o mebisiri emebisi mana ọ ya kịta ka chi okike kpọpụtara anyị nọkwa n'Obi Igbo TV a wee sị mba anyị ga-akpọkọtakwa ndị Igbo ọnụ ka anyị bidokwa mee gịnị were ihe ruola anyị na-achịkwa back to Anaeze enyere anyị ana ekwere anyị na nkwa ana Igbo ba na-ekwere anyị na nkwa anyị bido ha na mme ya were ofu obi were ịfụnanya wee nachiga kpọkuwe chi anyị kpọkusie mmụọ niile mmụọ ana Igbo wụ mmụọ ụwa niile onweghị chemical weapon that ga stop anyị ọ ya wee bee si wee gwa gị the war of Armageddon the last fight between the forces of good and the forces of evil forces of good bụ gịnị ana Igbo
maka ana Igbo bụ ezigbo natural talent, ihe okike ji aka ya ke nke ndị ọzọzi achọghị m ikwubie mmụọ kọsọ anyị ma ihe ọ bụ ndị mbịara bịa wekọrọ ihe niile n'Afrịka na-elive under flood. Kwesịrị ịma ihe nnekwu maka nwa bekee ka nnekwu maka wezie create a religion, create a politics, create a monetary system ha ji akọntrol ụwa mata anyị na-erugo ka anyị were kwa ihe ruola anyị. Ana Igbo bụ anaeze. So nwanne m nwoke nwanne m nwaanyị ebe ọ bụla ị nọ na tete n'ụla bido fụwa nwanne gị n'anya maka ọnwa anaeze ka anyị bụ. Anaeze ahụ ị na-afụ ị na-agụta na Baịbụl ana Igbo. O nwere onye m na-agwụ ya dị ụbọchị ahụ na-asị m ka m si bishọp sị nwanne onweghị otu ọzọ, onweghị ebe ọzọ bụ anaeze ahụ ana Igbo ma ihe na-etogodi n'ala Igbo ma wedagodi kamgbe iji anụ ma tsunami ma ihe niile omenego n'ala Igbo ọ gaghị eme. Agbanyekwana na ndapụ anyị dapụkwara adapụ mana onye ha eme ka ezi mgbe anyị ga-anata likewise ihe a gwara na Bible asịghị that na if Israel during their fall will be a blessing to the world, how much more their fullness. If we get even on our fall, ndị Igbo ga-eji obodo develop obodo in the good. Even an Igbo nwe ha arụ na-eme ya bụ tsunami ma ụmụ ihe niile anaghị eme dị ya ka ezi ka oge adị mgbe anyị natatu our fullness ghọta onye anyị bụ bido febe chi anyị mara chi ụwa anyị because asị onye na chi ya gị nwa nwe onye Igbo iwu chi ọchị ka ịbụ because chi nọrọ gị ụwa bụ chi gị ọ ya bụ onye na chi ya. Ọ ya mere ihe edere na Bible asị gị don't you know that you are gods. Obere chi ka anyị bụ mana Chukwu okike wụzi all and all. So ụmụ Igbo biko anyị ga-abịa ka anyị werekwa anaeze anyị n'orugo oge ya. Ọ ihe ka anyị sị ka anyị gwuo unu n'Obi Igbo TV n'ụbọchị taata bụ nkwọ mana ndị nọ na ana Igbo kịta aba na eke. Udo dịkwara unu ụmụ ibe. Ndewo.